bụrụ eziokwu ya nụrụ na ntị nwanne m ka m bịara bụrụ eziokwu elu ụwa anyị nọ nwanne m ọnwụ bụ onye ori ọnwụ bụ onye ori oge ozuru ozugbo nje gbalaga ya nụrụ na ntị nwanne m ka m bịara bụrụ eziokwu ya nụrụ na ntị nwanne m ka m bịara bụrụ eziokwu elu ụwa anyị nọ nwanne m ọnwụ bụ onye ori ọnwụ bụ onye ori oge ozuru ozugbo nje gbalaga Joy asini ife ọnwụ na-emere n'uwere ka Ezinne ife nụrụ na ntị ya ka m bịaziri o bụrụ eziokwu na ọnwụ bụ onye oriri na ọnwụ na-abụ ọbịa o bụrụ ozugbo nje gbanaga ife nụrụ na ntị ka m bịara bụrụ eziokwu ife nụrụ na ntị na nye ka m bịara bụrụ eziokwu n'ọnwụ mmelụ nchanụ n'ọnwụ mmelụ nchanụ afọ mụrụ odogwu anabagonu Ezinne Josephine Unorji nwanyị ọma na Ezinne ọgbata ozu ọra n'ọba n'ugbo Ezinne injinia Tochukwu Unorji anabanu afọ mụrụ odogwu Ezinne Josephine anyị na-asị gị naba mma ife ọnwụ na-eme n'uwe lika Ezinne naba n'ọnwụ bụ agaghị eme nnuo n'onye bụ na ga nwa nwụnụo chai injinia Samuel Tochukwu Unorji ọkpata zọrọ nwanne nke m nwanne ga-alụbanwu n'ife ọnwụ na-eme n'uwe rikanụ ga-alụbanwu n'elu ụwa na anyị ma na ịgbalụ mbọ n'elu ụwa nụ ka ịzọta mmamanụ ma emenụ mananụ n'uche Chukwu ga-emelilinu na anyị amaja ọgụbe Chukwu anyị ama agba Chukwu ọgụnụ n'uche Chukwu mesịrị mee Ezinne Josephine nwanyị ọma naba na kike dị mma ga-eli ozugbo Ezinne naba n'ọnwụ bụ ụgwọ n'ife ọbụla na-eku ume ga-akwụlilinu onye kwụrụ tata na ọgagwu echinu Ezinne gị naba mmanụ onye anyị na-ekwu maka ya bụ Ezinne Josephine Unorji ezi nwanyị ezi nwunye late Chief Alphonsus Nwabuobi Unorji na ya na di ya biri ọfụma o wee mesịa Chief Alphonsus Nwabuobi Unorji wee naba mmụọ Ezinne na ụmụ ya wee nọdụnụ n'ụmụ ọkpara odide n'egbu ọma kapasi ejenu Ezinne nwanyị ọma na be mma n'onye zara akụchi kpọlie n'elu uwe nnuo ịba maria Ezinne Josephine anyị na-asị gị na mba n'ife nnụrụ na ntị m ka m bịara bụrụ eziokwu ife nnụrụ na ntị ka m bịara bụrụ eziokwu enu nwanyị na nwanne m bụ onye ọrụ owu bụ onye ọrụ ọbịa zuru ozugbo nje gbalaga nnuo
melu nenu wanu keje ku makianu ifonye melu keje lotianu ndi Holy Family odide nebenu no ye bu the former lady Holy Family no dide na ndi Holy Family ne bakuyanu ndi egbo ma Holy Trinity na fanta ne bakaginu no ya bu former vice lady na CWO negbo manine nu oge nke mama Ludia na fana bu chilo titi no titi Fatima Ezinne Josephine na gina mama Ludia chiro fumanu Yebisi ụmụnwaanyị ndị odide niile ndị odide na-ebe akpa gị Ezinne maka ndị chili fọfụma ụmụnwaanyị odide niile na-ebe fasi gị na-aba mma na gị kasị mma ga-eli ozu gị Ezinne ndị odide si gị na-aba mma ndị ụmụọkpara odide na-asị gị na-aba mma Ezinne na kika di mageli osuginu ezi nwanyi bia sekpe adandi bi na ba na kika di mageli osugio chifu babu galibanu awu melayinja esa suru galubao onye buju Unorji galuba ojiko waziri galuba no mwede ego Chinedu nwanne m galuba ike jukwu galuba no nwemela njanu Ezinne na banu Madam Edith nwanyị ọma galuba Madam Darati galuba akwaku wanyo magaluba nuo galuba no Ezinne no na lumuo akika di magelia Ezinne umugisi gijebe komanu no nwa di elegonu no wuna elegonu na fasulu kemenu wuna elego injina totuku Unorji zulu kemenu obato zuoranu noge butegonu obato zuora wanne mo galubon ayi mani palumbonu no buli feji ogeme na yi mani zulu kemenu galubon na waga pania ayi mananda siliga kolili obato zuora no Obereagu mananda siliga konu mana silinda siliga kobuzi nke melu nkofonu maka gini nanda sila kosigonu nande sila kosigonu nke faga kosikita no buza sile melu nkofo mana obato zuora na yi mani di akwa sile melu nkofonu obato zuora anya jago sile nkofonu ya se dense ndasile elupo ayi mana faga bia lelenu enwolo ye ga nwe gbala koku ayi mana faga bia nu nda ya se dense na hiwe dense ayi mana faga bia runu mana hende gasile ngofonu Ezinne na bama Joy.
Ezinne Josephine nwanyị ọma anụrụ m na ntị m nanụ na Ezinne Josephine anaba nanụ na ada ndị ibi anaba nanụ na ntị m na isi akpịrị ndị odida anabanụ the former vice chair lady Egwuoma CWO the former chair lady of the Holy Family nanụ na ntị m na isi akpịrị ndị odida anabanụ nanụ na ada ndị ibi anaba nanụ na ntị m na nnọkọta ozuọra anabanụ Obereagu na nne Tochukwu anabanụ alili egbo m enwere onye ga-agba ali ozu ife na-eme ka ndị mmadụ mmalụ bụ n'igwe niile je n'ụzụnụ onye kwụrụ tata na ọ ga-akwụlile chinu n'ife bụ na na-eku ume n'oji ọnwụ gbọ onye na-ekwekwu debọnụ ya anyị mana ndị asịrị ga-akọlili mana ife onye zitere obulu ọgbata ozuọra nwanne m galụbọnwụ odogbu sigidibọnwụ anyị mana ọ bụrụ ife ego ga-eme ọgbata ozuọra anyị mana inu ya nụ anyị mana ịgbalụ mbọ nụ ịzọta mmamanụ ịgbalụ mbọ n'ụwa ịzọta mmama mana emenu mmanụ n'ife Chukwu kwuru bịa ga-emenụ alili egbo m ife nụrụ na ntị ka m bịara bụrụ eziokwu elu ụwa yi na nwanne m ọnwụ bụ onye ori obi osiri ọzọ